ebe ụwa niile nọzi ugbu a ama ama bụzi n'obibi. Ama obibi ugbu a maka na Chineke họpụtara nwa amadi nwoke mara mma, onye nke o kechara wee were akụnụba na amamihe pụrụ iche. O jikwara ebube wee jaa ya mma, wee sizie ya sizie n'obodo obibi wee na-emetazi ndị ụwa mma n'ụzọ pụrụ iche. Ana m ekwu maka eze ndị eze, eze bi n'ugwu, eze kalịsịa, eze nke Chineke kechara wee were amamihe wee jaa ya mma n'ụzọ pụrụ iche. O kere eze Mike Mberedọgụ ka o were amamihe ya na akụnụba ya wee na-achịkọta ndị ụwa. Eze Mike Ọfọ Anụnafungwu Mberedọgụ bụ nwoke mara mma nke ukwuu. Ọ bụ ya bụ kalịsịa nke mere na ọ na-emeta ndị ụwa mma nke ukwuu kemgbe o bidoro chịba obodo obibi. Obodo obibi na-agazi n'ihu, udo dị n'obodo obibi, a na-enwekwa anwụrị dị iche iche. Ndị ụwa niile amarana n'obodo obibi bụzi ebe a n'ugbu a maka na eze obibi, eze Mberedọgụ, oji aka emeghe ọkụ na mkpụrụ ụbọchị 31 ọnwa nke 12 afọ 2012. Ọ gbara ọfala ya n'ụzọ pụrụ iche, ya bụ ịgba abịa nke obibi. O mere emume a n'ụzọ pụrụ iche nke mere na ụwa niile si n'ebe niile wee bịa nọnyere ya. N'ezie, ịbata n'obi His Royal Highness eze Mike Mberedọgụ, ị ga-ama na n'ezie na Chineke kere ya kee ya n'ụzọ pụrụ iche. Chineke si n'eluigwe wee gbarata wee bịa hibe obi eze obibi Kingdom. O jikwa aka ya wee bute oche eze kalịlị wee bunye eze kalịsịa, nke meziri na oche eze a bụ nke mbụ, bụkwara nke ka oche eze niile mma na mba ụwa gbaa gburugburu. N'ezie oche eze Mike Mberedọgụ bụ osinachi kpọmkwem. Obi ya bụkwa osinachi maka na Chineke jiri aka ya wee hibe obi a, jikwa ya aka ya si n'eluigwe wee bute oche eze ya debe ya na obi eze obibi eze Mike Mberedọgụ, eze bi n'ugwu, eze ndị eze, eze kalịsịa, eze obibi eze Mike Mberedọgụ. N'ezie, oche eze gị bụ osinachi, ya mere iji bụrụ karịsịa. N'ụbọchị a, ndị mmadụ anọ narị wee na-akwadobe wee na-echekwa ka mmemme wee bido. Ndị mmadụ esina n'ebe niile wee na-abịa. Ụfọdụ ji ụkwụ abịa, ụfọdụ jikwa ụgbọala dị iche iche abịa, na-eji fụ na mmemme a gaziri ọfụma na udo dịkwa n'ụbọchị a. Ndị uwe ojii na ndị nche dị iche iche egwunyegori wee kwụrụ chimchim na-eji fụ na mmemme ịgba ọfala nke eze ndị eze, eze Mike Mberedọgụ, eze bi n'ugwu, eze kara aka odogwu nwoke, na mmemme ịgba abịa obibi ya bụ ịgba ọfala ya gaziri ọfụma. Ọkwụwa niile amara na Chineke bi n'egwe ewere na amamihe nakwa ịchịkọnata na ihe gbasara ịkwalite omenala wee tinye ya n'aka. Ya mere na tupu mmemme ịgba ọfala ya ebido, o bu narị ụzọ wee kpọọ ndị nze, ndị okenye obibi ka ha bịa nọnyere ya ma gọọrọ ya ọfọ, maka ha wee kpakwa aro ka ya wee akwụkwana ha ihe gbasara mmemme a n'ụzọ pụrụ iche. N'ụbọchị a, ndị nze na ndị okenye obibi egwunyegori chimchim wee chebiri eze bi n'ugwu, eze ndị eze, eze obibi Kingdom, ya bụ eze kalịsịa ka ọ pụtazie na ebube ya ka ha wee gọrọ ya ọfọ n'ụzọ pụrụ iche ka mmemme wee gazie. Ofu ihe ọzọ Chineke ji jaa eze ndị eze, eze Mike Ọfọ Anụnefumpu Mberedọgụ bụ ebube dị iche. Chineke nyere eze obibi ebube pụrụ iche. O nyekwara ya mma nwoke, mere na n'ezie na ọ bụ ya bụ kalịsịa ugbu a. Ngwa ka ikirenu ka eze Mike Mberedọgụ odogwu, eze bi n'ugwu, eze ndị eze, eze kalịsịa, eze ji ego eme ọgọ, eze ihe gbasara ịchịkọnata ndị mmadụ nakwa omenala dị n'aka ugbu a. Ngwa ka ikirenu ka eze Mike Mberedọgụ ka o jijiri ebube na ngala wee bata. Lekwanụ eze Mike Mberedọgụ odogwu, eze ndị eze, eze bi n'ugwu, eze kalịsịa. Lekwanụ ka o jijiri ebube wee bata.
ka eze jiziri ebube na ngala na egwu na amụ wee batazie. Ọ nọla ana ozigbo wee buru ọjị wee biezie ndị okenye ya bụ ndị nze obibi ka wee gọrọ ya ọfọ kwa ụbọchị ịgba abịa ya nke bụ ịgba afala ka o wee gaza n'udo. Maka na n'ezie ihe gbasara ọdịnala doro eze Mike mberede ọgụ ahịa nke ukwuu. Ngwa na ole egbughị oge lekwa ka eze jichere ndị nze na ndị okenye obibi ọjị nakwa ka esi gọọ ọjị ma tụọrọ ya mmanya n'ụbọchị a. arụ n'obodo anyị maka na olu ma na-ejigharị anyị wee si na ebe ebu na ọjị ọ ka esi eme ya a sị na ihe mere mma na eso anyị kere gị n'ọjị iweta wee sị na ị ga na-aga n'ihu na-asị na nna ji azụ bụ njọ ihe na-eme taata ga-agazi ọfụma anyị abịagwo ọ malitewekwe n'ụtụtụ a ga-eri eri a ga-aṅụ aṅụ ndị bịara ebe a ụkwụ ha eji bịa ha ji bịa ka ha eji wee na onweghị onye ụkwụ ga-akọ n'ezi udo ga-achị anyị ga-adị. Anyị na-ekene gị ọ mmemme ọdụgbo mma ọ ya agazi maka Chineke nọnyere mmadụ n'ihe ọbụla a na-eme ọ gazikwa ọfụma igwe anyị ekene biribe Beze bụ obibi ka anyị nọ igwe gburugburu ndị omenala bụ ihe anyị nọ na ya na-eme. A sị m na onye bịara ebe a ga-eji nkwụ o ji were bịa wee na unu n'anya na tata ebidoro n'oge ndị omenala nọ n'iwu na-ese ọ ka nwekwere ndị ọzọ mana ndị isi kpọrọkwa okpu ihe nọkarọ eze obibi echegbu ha ọjị a na-agọzi n'ọjị agọ ọjị maka ejide ọjị n'aka esebe a n'aka na ntị ihe were dị mma ekenekwa m unu onye chiri ka o chiri ya zere igwe Igbo na eze bịara ebe a taata anyị wee sị unu biko bịa tube ha chere ya mee ka ebe o si weta ihe o ji agba ọfala na-enye mmadụ kwuru ma ihe kụkwasịrị ya ndụ n'elu ndụ unu eme enye ọ dị ka echi na-achị na echi ya da-agwụ agwụ gọzie ezinụlọ ya gọzie ndị bịara ebe a ọ ihe anyị na-ayọ nna biko wekwere ihe nyere ha omume ndị ọbụla bịara ebe a udo ga-adịrị ha maka na ka mmadụ na-akwado mmadụ ka Chineke na-akwado ya anyị zi unu bịa gọzie igwe na eke gọzie n'orie gọzie na nkwọ ndị anyị ga-adị n'ụwa igwe na-eme ka anyị na-eme taa igwe na-ọgazigwo maka na ihe dị mma chiri eche dakwa biko ekelekwe m Chineke ọmụta elefuru anya nna ọgụ ka ọgụ kesịrị ikechere n'ofe ite kuse si ndị ụka ga-adịrị ndị omenala ga-adịrị anyị akwa ezumezu ndụ n'iwu aja na oge nna di ya beru ka a na-eme ihe taa ngele beru ka a na-eme ihe taa aja ọgụgụ ọgụgụ ọjị elefuru anya asa ahụ ahụ na-ezu ụlọ ihe na-eri aka ya ihe eji eme ọba aka ya oweta onye Chineke na-eme nke na-ezuru ya na mmadụ oweta ihe mmadụ ya na-anya so ọdụbara ahụ ya anyị na-abụ unu chi unu biko nọ ya dọrọ nwoke na mmadụ ọrụ nwaanyị na mma achịrị ọkarakata ka egwu nna anyị ekele ndị obibi niile kele inyi niile kele Igbo ala maka na onye enyere
ya wefukere onye mgbalị ekene onye nyere nye onye nyere ya wefute kelekwu onye si unu ya dụrụ unu na mma ọjị ka echere n'ihu ọjị ka eji agọda ala Chineke na-ewechagwa ọjị na unu na-ata na mpa anyị na-atala ibe asị m unu ya dụọrọ unu na mma dụkwara anyị nwa n'onwe anyị dụọrọ igwe obibi dụọrọ ezinụlọ gị igwe obibi dụọrọ ndị nwunye dụọrọ ụmụaka ya ejebiela ozi egwu na-edozi n'ozi egwu ya ihe eji eme ọga akwadokwere ya n'ụwa ọba ụgbọelu Chineke ga-anọnyere ọdịnala anyị ga-anọnyere ya ọba ụgbọala Chineke ga-anọnyere ọdịnala anyị ga-anọnyere ya ọfala ya na-aba m nnukwu ihe ịgba dị ike maka na ịkpa ọfala ndị be anyị amaghị ọnwụ mana ịkpa ya dị ike ọyị ya na-akụrụ onye chiri echichi onye mezuru ihe onye zuru na dimkpa igwe odibo derekwa ya dịkwa anyị na mma Chineke na ọdịnala anyị bịa bịa bunye ya ike ị ga-eji wee chịkọta iyi chịkọta obiri chịkọta ojiriba chịkọta Enugu steeti ihe a na-adị mma ya dị ọrụ unu na mma meta ọjị ka anyị ji n'aka anyị nwa ọjị anyị ata ya tata ndụ tata ihe akụ tata ihe enwe ọ dịrị nwoke na madịrị nwaanyị na mma onye enweghị ego bịakwa nwee onye agba ha mba gbaa onye anụ ha nwaanyị ọnụọ onye amụ ha nwa ọmụọ onye ihe na-echiri ike ka ọ begwo n'ụbọchị taata na obibi agba ọfala ya dị ọrụ unu na mma o chiri nke o chiri ya zere nụ biko nekwe na ọjị anyị taa ọjị na anyị tata ndụ kata ya ihe enwe nwe anyị ga-adị n'ụwa ndị omenala na-agọzigo ọjị niile a ga-agọ anyị enwere mkpu na ọjị ga-esi ree maka ndị na-agwara anyị ndị ụmụ okwu na-agwara anyị ndị mmadụ okwu ekwuchego n'ezi ekwu ọzọ ihe na-asị ọjị soro ibe ree. Thank you.